omenala Igbo ga-adịrịrị na nkeji one na one anyị were ebe a anyị ga-alụtụgasị omenala anyị aka ka iji mara na kwa ụbọchị Fraịde niile anyị na-eme omenala ebe a na Kpakpando ebe anyị nọ wee na-akwalite omenala ndị Igbo. Ịgwa gị nke bụ eziokwu, omenala ndị Igbo mara mma nke ukwuu. Ofu ihe mere ndị Igbo ji wee omenala mara mma bụ na ha kwesie ike na Chineke. Isiokwu m tata na nkeji one na ole bụ ọfọ. Ndị Igbo na-aga ọfọ. Ha kwere na onye ji ọfọ, maka na ụfọdụ na-ekwu nwoke ji ọfọ, ya ji ọfọ, nwaanyị ji ọfọ, mana ọfọ mụ onye ji ya. Kedu onye ji ọfọ? Onye ji ọfọ bụ onye ahụ dị nsọ, na-enweghị ntụpọ, na-anaghị akpa alụ, o meghe na-amaghị ama, ọkpọkwa Chukwu okike abịa ma yọọ mgbaghara, mana ọ mana ya ga-ata afụfụ ya, maka na ndị Igbo kwenye na onye ọbụla mere alụ na-enwe ka ọ ghara ịta afụ ya. Mere na ndị Igbo na-abụ onye gọchara mmadụ ọfọ, ọ sị ya lee elu ya, ma ọ bụ ya ma elu ya ka ha si chee ka o meelu ya. Ife ya si ya mere mmadụ mekwalụ ya, nke ya si eme na mmadụ emenalụ ya, maka na ama na ndị Igbo gboo na-aga ọfọ ndụ na-agọnyere nwoke na nwaanyị na onye nke ha. Gee ntị, ịma na ụfọdụ bụ ndị na-ara ezigbo ngọzi n'aka nne na nna ha, maka na nne na nna ha gọrọ ọfọ. O wee ike ha enweghị nne na nna, ụfọdụ enweghị nne na nna, mana ndị okenye ha fere ya bụ ife mmadụ ma ọ bụ ịkwanyere mmadụ ugwu gọrọ ha ọfọ. Ụfọdụ ewetaga ngọzi na ụzọ n'ebe o mere ọgọ mere okenye tọrọ ya, maka na otu a ka ndị Igbo si eje. Okenye ahụ wee were ọfọ dị nsọ, ọfọ okenye wee gọrọ nwata ihe wee dịbara nwata na mma. Ụfọdụ ugbu a na-abanye n'ọnwa dị iche iche maka na ha na-emejọ okenye, ha anaghị anata ngọzi, na-anata ọfọ n'aka okenye. Ọfọ dị mma. Ọfọ bụ ọfọ nke Chineke ndị Igbo ji aza ekpere ha na gboo. Ọ na-abụ onye mee ihe na-adịghị mma, ma ọ bụ na-ewe ka o si mee, asị ya gọọ ọfọ. Ọ bụrụ na ị chọghị inwe ihe, ngwa gọọrọ onwe gị ọfọ. Onye aka ya na-adịghị ọcha, onye na-eme alụ adịghị aga ọfọ, maka na ịga ọfọ ọ gaghị ele. Ọ bụ onye dị nsọ. Anyị ji agwa unu gboo na ndị Igbo Chineke keziri ekezi bụ ndị na-edebe obodo ha nsọ, na anaghị achọ nsogbu, anaghị achọ alụ, anaghị eme alụ megide mmadụ ibe ha. Onye si na ọ dịrị mma, ngwa na ife ụfọdụ na-akọ na gboo
ihe a na-akọ gbasara osu onye megide ọgbabeghị na ebe chi na-azọ ya asị na ọ bụ alụsị onye ahụ pụtazie aka gị na-adịghị ọcha ime onye ahụ alụ as ị mara na ị ga-eji isi gị na ijigoro isi gị kụta ihe ga-emelụ gị ahụ ijiri isi gị kụta ụfọdụ anọgoro ugbu a ụfọdụ mechaa agbachalụfụ odibo gị jiri aka ọcha obi ọcha na eziokwu gbara gị odibo imechazie esi na ị gaghị eme gịnị na ị gaghị edu ya n'ihe unu kwetara na ị gaghị emere ya ọgọ ịmana ọfọ nwata na-ele nwata ha ejego ọrụ gị ọfọ ịmana ọfọ dị iche na iche ọfọ bụ ya ikpere onwe ya ekpere na ọ bụkwa na ya mere nwoke a ya fere gbara odibo njọ ka ya ghara ịga n'ihu mana ọ bụ na ya mere ya mma ka ihe ọma mebere ya ma Chineke zaa ya ekpere jụọ nwoke a ihe ya mere ya Chineke ejebekwa ọgwụ ụfọdụ bụ ndị megoro ụdị ihe dị otu a ndị nna ha ukwu debe ahụ na-enwe ihe na-eme o mechara ugbu ọ bụrụ nwa odibo ahụ na-azụzi ha na-azụ ezinụlọ ha maka na nwa odibo ji ọfọ otu akwa ka ọ dị nna ukwu maka na nna ukwu jide ọfọ gịwa bụ na-agba odibo ị na-ezu ọga gị ori na-ezu nna gị ukwu ori na-eme ihe dị iche iche ị na-agaghị ewekwa ọgwụ ụfọdụ na-apụtasị na eji na gị gwọ ọgwụ ego mba ọ bụ ọfọ nna gị ukwu maka na aka ya dị ọcha ọ gọrọ gị mere iji ata afọ ugbu a ndị Igbo anyị na-ekene Chineke otu Chineke si ka Igbo ugbu anyị mata na Chineke na-aza ekpere na-aza ọfọ na-aza anyị ekpere anyị bụ ịga ọfọ ọ na-aja abụ ịchọ imegide mmadụ ihe onye ahụ sị gị ihe anyị na-eme ya ijikwa ọfọ maka na ọ bụrụ na iji ọfọ ihe anyị chọrọ ime ya abụ ihe dị alụ ị ga-eji isi gị wee bụrụ ya bụ nke ọ bụla ị na-eme jide ọfọ n'ogboro oge na nkenkeji one na one m ga-agbapụ ekwentị mụ na gị akpa ya nwantị maka dịka oge si dị n'ụbọchị nketa abụ m Chizzy Ani ana m abịa Chukwu okike abịa ma anyị na-ekene gị anyị na-ekele Chineke anyị na-efe Chineke nke ukwuu ị na-ayọ Chineke ayọ ijide ọfọ kpakpando zuru ụwa niile ọkwa ya Igbo bụ ụzọ ọ dị m Eriko ka m nara okwu one na ole ndị nke anyị 09023111009 ma 09097711009 kere ihe ma bụ ọfọ ijikwa ọfọ ọ bụ na iji ọfọ ịgba anyị gwa anyị ihe ma bụ ọfọ onye na-akpọ eze Enugu niile gbaa gburugburu daalụ deyo gbam anyị bụ ndị iche agwara m ike ọhụ arụ ọrụ ana m atụkwa Chineke gọchikwa onye ọbụla ma ndị na-ejighị ọhụọ bụ ndị merụrụ ala mmadụ merụkwa ala n'anya ọhụ afọ n'eka a na-achụ ya ọsọ a na-achụ ọsọ ana m achị ndị rụrụ ala ọ nwere ndị merụrụ ala n'obodo ọbụla ana
kwadoro ba anyị mari beri ndị na-arụ a anụrụkwa ndị a ise biko nna m onye mere ihe ọma ga-ayọ ise onye merụrụ a ọ na-eme ndị eme ezinụlọ anya mee ma ihe ọpụta dị niile ya bụ ọ na-abụ ndị Igbo na-achị sọfụrụ a ịghọ ọrụ a na-aghọ ọrụ biko ndị be anyị ma ndị na-eme omenala oge ọbụla jichi ike omenala bụ ala onwe onye bụ ala okenye onwe onye nwaanyị bụ ndị iche ahụ ọ na mmadụ mekwa ya bụ ihe ndị iche nọ n'ala edu ihe ndụ izi biko ma dị ijikwa ike mana eze ọha na ya na-akpa ama mgbe o ji aja eze ọha tata ọ bugharịrị n'izu ụka ọzọ n'ike Chineke anyị na eze ọha nọrọ ya biko jikwara m oji na-ezie ana m ezie ọ na-anụkwa daalụ daalụ dịka igwe be anyị igwe bọọlụ achọrọ maka igbo ọ dị omenala be anyị were na-arụ ọrụ ya biko ndị na-abịa mba pụọ na ekwentị anawu bye daalụ ọ dị mma maka ihe anyị chọrọ ime anyị ga na-apịachi ya were ihe bara uru anyị ga-eme n'oge na-adịghị anya mana tupu nke a na-eme ka m were ọsọ ya ugbu a ya pịachia ya onye na-akpọ Odogwu Somadina kele Chukwume ndị ka ị mere biko bee ya nkenke ikwucherekwa n'ihe niile onye ọbụla ji ọfọ ihe na-agara ya were were mana ibi ha ọfọ mee mmadụ ihe ọbụlatosenda ma jigidere ya ọfọ sọsọ aja echilitere elu nwee problem ndị wọgosi onye daalụ hei ọ dị mma otu a ụbọchị okwu a anyị ka ga-ewere ọfọ ị na-eme ihe jide ọfọ ụfọdụ nọ na nsogbu dị iche iche n'ụwa a maka na ha na-emere mmadụ mee onye ji ọfọ ihe ha wee taba afọ ya bụ iji ọfọ ị na-ekpe ekpere nke ọbụla ị na-eme jide ọfọ ijide ọfọ enweghị ihe ndị ilo ga-eme gị Chineke gozie ndị Igbo niile jewe anyị na Kpakpando TV nke na YouTube ka ikiribe ihe niile ruo ebe anyị subscribe ọ ka ị na-afụ ihe niile nke anyị na-eme ekele na gị Tobel Tochukwu ọ ga-adịrịrị gị na mma Chineke gozie ndị Igbo niile onye na-eme nke ọ na-eme ya jide ọfọ wee m na 08023301976 08023301976 abụ m Chizzy Ani